Igbo mụrụ nze m ọzọ ekene m nke onye shiri na zere. Ọ bụrụ mbụ ị na-afụ ife onyonyo ma asị gị nnọọ sonyere m n'ife na-eme ma tinye m aka like, comment and share and subscribe on my YouTube page. N'ụtụtụ a anyị ga-eneba anya ife a na-akpọ Nwadiana. Ụfọdụ amaghị ife a na-akpọ Nwadiana mana fa gafee ebe dịbara ha asị ya nwadi ịbịara mana fa amaghị ife okwu hụ miniri. Ngwa hụcha ntị gị ọfụma, hụcha ntị ị na-ahụcha ntị na-agbasara m ozi a na ọ dị mkpa rie nyine nke ukwuu. Nwadiana bụ ebe ikwu nne gị maọbụ ebe ikwu nna gị, nya ka a na-akpọ Nwadiana. Ebe nne gị si wee bịa ije anụ ndị be nna ya ahụ ka a na-akpọ Nwadiana. Ọ onye mụtarụ papa gị, nne mụtarụ papa gị, ebe o si wee bịa ije dị wee mụta nna gị, saịdị ihi ka a na-akpọ gịnị, isoro ya agbụrụ ohu wee gaa ebe nne ya si wee bịa asị nwadie bịara. Ị nụrụ ife m kwuru? Onye ka a na-akpọ gịnị, Nwadiana. Then ọ bụrụ na ị chọrọ ije ikwu nne gị ma ọ bụ na ị ka nwere ife, ụfọdụ na-eji ife dịka ewu, efi na ọtụtụ ife eji esi wee kwado ya bụ ife wee jee ikwu nnefe maọbụ ikwu nnafa. Tupu fa na-eje ya bụ ife, a na-ezi ozi zirue si na ndị nwadi na-abịakwọ. A ga-aga kpọọ agbata obi, akpa ha agbata obi. Ọ bụ na saịdị ikwu nne gị, ọnụ na nne unu ga-ayịkọrọ mme gịnị gaa ya bụ ife, nna unu ama nso. So elu ebe ahụ unu eme gịnị, unu amasa afọ na ana, unu ekene efe, ya bụ ka ndị Igbo si were ekene asị ndị be nne m ochie ikpere o. Dịka omenala na ọdịnala Igbo si wee dị, a na-agbata bịa kunite ndị ihi. Ọ bụkwara na ndị be nne gị ji akụ na ụba maọbụ nwere ife nlite, a na-eji ife dịka ego maọbụ ọkụkọ maọbụ ọtụtụ ife dị iche iche mee gịnị, bịa mee gịnị, kunite ụnọ iji gosi nnabata na ịfụnanya nke afa nwere n'ebe ụnụ nọ. Ịnụ na ya bụ ife emesikwa ife niile ife unu ji wee bịa, ha na-anabata ya ma mee gịnị, nyekwa unu nke afa nwere, erikọrịa nkọrịa. Onye bụ okenye n'ezi ahụ ji ekpere unu ekpere, gọọrọ unu ọfọ ndụ ka ụzọ ndụ unu wee mepee. Unu ekenekwafa maka mama unu fa kwere ka ọ bịa ije dị wee mụta unu. Ọ dịghị ka ọ dị be nna unu soro nna unu wee nwa Nwadiana. Ọ dịghị ka ọ dịkwa efu na ya bụ ife tọrọ ụtọ. Mana ife m chọrọ ịjụ gị ugboro one ka ị gabere
be nne gị maọbụ be nna onye mụtara nna gị, ọ na-adị mkpa ịnata unu eme gịnị, ị gaa ebe ahụ. Ọ na-adịkwa mkpa rie nne nke ukwuu. Aga m ekwu unu n'ọtụtụ okwu. Ndị be anyị, asị m daalụnụ.